oge ka a bịara ka akụ China ka na wee ihe ọ na-ekwu gbasara ndị na onye a rugged man ya ewepụ mmadụ na-abụ onwe ezi ndị ọzọ ndị ọzọ ọ bụ just shake up and down ha na-eshake so ya ndị agbụrụ unu agbụrụ na ụdị egwu na-amasị unu ka a na-akụrụ ibidola ọzọ onwe ihe mbidoro maka na ihe onye na-ekwu ka ọ ma anya enu akwụsị nọ ndị ịmaghị shake ka ọ gịnị ịmaghị ihe shake shake ka ịkpara mbalụ ko ji ọnụ gị ko ịmaghị ihe shake Maazị Goodluck obere Maazị Goodluck ka isi wee kwuo ka nji na-ajụ gị nya nke a kịta na ọ bụ sọsọ mmadụ na-abụ ka ịma na-akụ egwu na-enwe ihe ọ na-akụziri ma Oriental Brothers ha ncha ha na-akụ egwu ọzọ Oriental Brothers ndị ochie na-akụ egwu ndị nọ na Africa na wosi African China na-akụ egwu ọ just drop recently sọsọ ihe ị ga-asị na nke ahụrụ mgbe ị nụrụ ya oge m nụrụ